Onye ọzọ. Afọ njọ, afọ njọ erika. Ihe nọ n'azụ. Afọ njọ. Taa. Ihe nọ n'azụ be nne gị na-akpọ gị taa. Na-akpọ gị taa. Kedu ihe nọ n'azụ be nne gị na-akpọ gị taa? Ndị be anyị, ndị Igbo, ngwanụ. Onye aka elu, onye ga-aza nwunye? Ụkpaka. Ọgbaka. Ọ na-aka. Ọ na-aka. Ọ Michelle na nwanne ya nwaanyị aka. Gwam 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 gwam, ihe ji nganga akwụ aja. Ihe ji nganga Akwụ aja. Akwụ aja. Akụ aja. Onye ma ihe o mini? Ihe ji nganga akụ aja, right? Mba. Akwụ aja. Michelle, answer. Onye ma ihe ọ? Eh? Michelle, answer. She can tell us the answer. Mba. Tell us the answer. Okukorobuba. Okukoro ọbụba. Okukorobuba. Ukurububa. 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 Butterfly. Butterfly. Okay. Onye ji nganga. Akwụ aja. Okay, butterfly. Oh, kọọlụ Michelle aka. Michelle na-asụ obi na-ebi o.